this reason MG bia today. On information na-enwe ama mo eziokwu asị na ọpana perikom na ndị mmadụ atọrọ na ya. Ha sị na ọpana perikom na atọrọ na ya. And information na-enwe ọwụhụ na ndị Fulani tụrụ na ya. Ha na-asị na ndị Igbo anyị tụrụ na ya. Mana na nwa awụ ọpana onye Igbo aka ji ọfụ nwoke na-efe n'elu na-efe efe na-ayọ ayọ nye ọpana ya. Onye Igbo ọbụla gburu ihe ni mana na ọgwụ ọbụla ịsọkwara gwọọ n'ala Igbo, ọgwụ ọbụla ịsọkwara gwọọ n'ụwa, ọgwụ hụ ga-efelu. Because here was the first son of onye aka ji ọfụ mmụọ kara aka nọ n'ala Igbo. Asị ha na ndị mmadụ ndị omekome jine tụrụ enyi ma onwenye mkpọga ahụ onwenye blame ga asheri ihe na ha jina tụrụkọ relatives ye and don information ndị pictures na ama pictures ndị hori authentic ka ọwụ achọghị enwere like a lot of pictures but achọghị m iti ihe. Chineke onye ọbụla nọ n'ala bekee even asị ha na ijekwe na ọkaigwe na a na-atụrụ ndị Igbo anyị. Asị na before na ndị Fulani nọ n'ọkaigwe ha tụrụ mmadụ inye ha ego ha release onye ahụ. Inye ha ego ha release onye ahụ. But ndị Igbo achụpụla ndị Fulani nọ n'ozie nga ahụ. Ha eje tụrụ uwo, ha tụrụ ha ewupụ isi, ha tụrụ ha akpafuo ọbara nanakwa ego. Ihe m na-ama ihe dị awoke ndị nwanụ na-ama awụ nyụọ ndị insecurity, political insecurity na-eme ihe ka ọwụ ndị omekome, ka ọwụ ndị oshi, ka ọwụ ndị kidnapper, ka ọ ndị na-achị sabotachi ndọrọndọrọ nwere onwe ndị Igbo. Ihe ewu ihe dị awoke ndị nwanụ na-ama amamụ. Ihe m ji pụta taa onwekwa onye nsiga na ọya mege. But ihe m chere ịkọwara nnụwụ na nga ọbụla nnụ ha n'ala Igbo, nga ọbụla nnụ ha wụ ndị Igbo, any group nnụ na-enye ego na Biafran land, mara akwanụ ihe ha na-eme, mara ihe ha na-eme. Enwe ndị na-enye ego, enwe ndị na-akpọ ihe awa ndị ụmụnne anyị na-eme ihe siri ike, ihe ụmụnne anyị na-eme ihe siri ike, marakwa ihe ha na-eme. Anyị ama ma ọwụ ndị na-ekwu ihe gbasara ndọrọndọrọ nwere onwe na-agaghị atọrọchi ndị. Nnamdi Ezebiro ọwụ ọgọ m nwoke. Nnamdi Ezebiro ọwụ ọgọ m nwoke. Kanu nta wee enyi m mụ na ya na-eri aṅụ. Emmanuel wụ ọgọ m nwoke. Grepenti onye ọbụla na-asọpọtụ Nnamdi Ezebiro aka ya nọ na ịtụrụ ndị mmadụ na Biafran land. You are on your own. Aka m anọghị.
Chineke ala Igbo ga-akpọ gị ntune, a ga-egide gị, ọgwụ disapia gị ga-efelu gị, ọgwụ ị na-eji echekwa onwe gị agba gị egbo ga-atụ gị, oge disapia gị, aka ga-akpara gị, elu ga-emegide gị, ala ga-emegide gị. Onye ọbụla na-sị na ya wụ onye otu Nnamdi Kanu na-akpafu ọbara na Biafran land, Nnamdi Ezebiro na-ekwu na-esi na ya achọghị ka onye ọbụla kpafuo ọbara onye Igbo ọbụla. Nnamdi Ezebiro si na ya achọghị ka onye ọbụla gbuo onye Igbo ọbụla, nọ maka ndị Igbo ka ya kwụ na-ata ahụhụ, nọ maka ndị Igbo ka ya kwụnụrụ na dungeon. Nnamdi Ezebiro kwuru ya. So onye ọbụla si na ya wụ onye IPOB na ya na-eme ka erilize Nnamdi Kanu, gị je ga atụrụ mmadụ, ijo ga atụrụ ụmụ nwaanyị raa ha, gbuo ha, nanakwa ego n'isi ha, ije ga atụrụ ụmụ nwoke gbuo ha, pafuo ọbara ha, nanakwa ego n'isi ha, gị na-afụli elu na ị na-eme ihe ndọrọ ndọrọ ka anyị nwere onwe. Iwu onye oshi, iwu onye oshi, iwu onye ọjọọ, onye ọjọọ jọrọ njọ, jọrọ njọ ọjọọ. Njaba ga-egide gị, ọta mmiri ga-egide gị, Nworie ga-egide gị, Nne m Chukwu ga-egide gị, Ekwensu ga-egide gị, mmụọ n'ala Igbo Kamal Ọzụzụ ga-egide gị, Udo ga-egide gị, Ogwugwu ga-egide gị. Nnamdi Ezebiro sị na anyị ememebe ihe ndọrọ ndọrọ ịnwere onwe, na ihe anyị na-emewu ndọrọ ndọrọ egbe ọnụ, egbe ọnụ ekwesịghị iri isi mmadụ. Onye ọbụla sị na ya wụ onye autopilot na-atụrụ mmadụ, a sị na atụrụ na this boy this month, this last week or this week, whatever. Achọm ime mistake, that's why ndị achọm ịkpọ aha ma this week, a sị beto na this March ka atụrụ na ya nwa Perikom. Onye ọbụla wụ onye IPOB aka ya nọ na ịtụrụ nwa Perikom, onye ọbụla wụ onye autopilot aka ya nọ na ịtụrụ nwa Perikom, release ya, release ya. Onye ọbụla wụ onye GOS aka ya nọ na ịtụrụ nwa Perikom, ma ndị nọ na-atụrụ atụrụ wụshi na ịkpafu ọbara mmadụ. Ya wụrụ na n'eziokwu na nnụ chọrọ iprotect ndị Igbo, ọzi ndị Igbo ka nnụ ga na-egbu egbu.